dị ka ya nwa bụ mkpagharị iwe nke akpara protest n'olu ndị iti ka na-aga n'iru, anyị chọrọ iji ohere a were buru ukpe ekene bugara ụmụ Igbo ndị niile nọ na mpaghara ụwa dị iche iche otu ha siri jikọọ onwe ha ọnụ ma jikọọ obi ọnụ, maka na asị anyụka mmiri ọnụ ọgba ụfụfụ. Otu okwu ọnụ ha si ejekọ kwenye n'ihe otu kwuru na ha agaghị esonye ndị obodo Naijiria were mee ya nwa bụ mkpagharị iwe nke ha na-eme n'oge ugbu a. Mana ihe na-atọkarịsị m ụtọ bụ otu ha siri wee tụgharịzie ma na-egosipụta protest nke ha n'ụzọ pụrụ iche, maka na ekwuru sị ijiji ntị ike na-ese ozu ana n'ime ini. Agwa ntị ọnụghị egburu isi ya nwa bụ ntị esoro ya were gaba. Ụmụ Igbo kpọkuru ụmụ Naijiria were yọọ ha sị bikonu dododo lapụnụ Tinubu maka na ụzọ adịghị ebe ahụ. Ha kwenyere na Tinubu ga-edu ha were gaa n'ala ekwere ha na nkwa. Ọ ya nwa mere ụmụ Igbo ji wee tụgharịa wee na-egosi protest nke ha n'ụdị otu a. Kirie ya ka efu ka ụmụ Igbo si eme ya nwa bụ protest. This is how the protest is going in my own street. Yes. All protests. We are protesting. We don't continue. But Tinubu must continue. In fact, ahead of time, we vote him for third tenure. Tinubu will go for third tenure. Yes. Yes. Tinubu will go for third tenure. Abuja. You are blessed. The VP. You are blessed. So, if you don't know. N'otu aka ahụ kwazi, anyị na-akpọku otu nwamkpi nke gbara ahụrụ n'ọcha a na-akpọ Rino Omokeli, onye ile ncha, onye ahụhụ ụmụ Naijiria na-atọ ụtọ n'obi ka ọ kwa ile ya nga ma hapụ ịbụ oke ọkpa na-agwa ahịhịa. Rino Omokeli, onye okwu na-adụ mma n'ọnụ, ọ pụtago were kpaa kwa emo banyere otu nwaanyị Bini nke na-akwa akwa alịlị gbasara oke agụụ nke dị n'ala Naijiria. Rino Omokeli gwara nwaanyị ahụ nke na-akwa akwa alịlị na ya nwa bụ nwaanyị na-akọrọ onwe ya maka na o kwuru sị na onye agụụ na-agụ anaghị aṅụ mmanya ọkụ, nke gosipụtara na ya nwa bụ nwaanyị na-atụ asị na agụụ anaghị agụ ya. Anyị nwa wee na-ajụzi sị kedu ka Rino Omokeli si wee nyochapụta ihe nwaanyị kpa n'aka mara na ọ bụ mmanya ọkụ. O jizi anya nwaanyị na-eke ogiri ji ahụ ijije nke anya kpọrọ were nyopụta ihe nwaanyị ji n'aka ka ọ bara n'ime afọ nwaanyị mara na agụụ anaghị agụ ya. Rino Omokeli bụ onye ama ama n'ikwu ajọ okwu ma kwugide ndị Igbo. Ị nwekwaziri ike ịkpa ya nwa amadi propagandist, ya bụ n'olu ndị iti. Ogbu onye akpa ntị jikwazi ohere a were na-akpọku gọọmenti etiti nakwa onye isi ala Tinubu ka ọ kpọkuo ndị uwe ojii nke Naijiria nakwa ndị amị ka ha kwụsị ịdị na-akwa mgbọ n'etiti ụmụ mmadụ ndị nke na-aga ngagharị iwe maka oke agụụ nke dị n'ala Naijiria, maka na ajọ omume dị otu a bụ ihe nke jọwuru udene na njọ ma sikarịa nkakwu n'isi. Kedu ka ị ga-esi wee tie mmadụ ihe ma kwechiri si ya ebekwa n'akwa? Oke agụụ nke dị n'ala Naijiria n'oge ugbu a na-abanye ụmụ mmadụ n'isi, nke mere ka otu agadi nwoke yichapụ akwa ya niile ma gbara ọtọ na-agayawu ngagharị iwe nke a na-eme ugbu a. Ụmụaka nke si na mpaghara akụkụ Northern Naijiria ekweghị ka ya nwere ihe wuru ụma. Ọtụtụ n'ime ha awakpago ụlọ dị iche iche ma zuo ihe esuse ezu n'ezu. Na nchịkọta okwu anyị nwa bụ ndị Brothers at Newspedia jikwazi ohere a were na-arịọ onye isi ala Tinubu ka ọ pụta ma kpọkuo ụmụ Naijiria ma kwe ha nkwa
na ihe isi ike nke dị n'ala Naịjirịa ga-abịa na mmebi n'oge eteghị aka. Ọ bụ site n'okwu dị otu a ga-eme ka obi ụmụ mmadụ eruo ala. Ma ọ bụrụ na ọ gbachite nkịtị, ị mara na ọ na-egosipụta na ihe a na-eme na ihe nke na-ebe n'ala Naịjirịa dị ya ahụ mma. Ma ya echefukwala na oju nkịta anya ọtọ onye nwe ya. Ọ bụ ya kpatara na ọ ga-apụta ma kwuo okwu, maka na ọ bụrụ na ewepụ ya aka nkịta aka enwe n'ofe, ọ gakwa ahọ aka mmadụ. Ugbu a depụtara anyị ihe i chere banyere ihe ndị a niile ị nụrụ n'ụbọchị taa, ma gbaa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute mmadụ niile ntị. Udo dịrị unu. Nke meche nke ya na anyị jiri ọnụ ọ bịara abịa ga na n'ebe a bụrụ obodo anyị